ọkwa ifulu elu ụwa mmadụ Aburochukwu ife Chukwu kwuru na mmadụ ga-abụ ka ọ ga-abụ ọ bụrụkwa na onye asị nwụọ na anwụ maka na ndụ dị n'aka Chukwu onye na chi ya ọsị oge nke gị lụrụ ịchake aha ụwa bụ onye na chi ya ohoho eya akalaka Mmadu Aburochukwu Chukwu na-emeze aha ohoho akalaka Mmadu Aburochukwu someone hey onwere onye bụ chi bịa ya n'ụwa anyị nọ n'ime ya onwere onye chi ndụ ibi ya aka nwayọ nwayọ ka eji ebi elu onye megburu onye ọkamma ụfọdụ ndị mmadụ na-emenụ ka a ga-asị na ha bụ Chukwu ụwa ka anyị na-eme ekene onye anyị na-echere ọnwụ ọ bụ sị gị bụ Chikelunya ọ bụ gị bụ Chikelunya ya n'ụwa anyị nọ n'ime ya onye megburu na onye ọkamma ụwa bụ onye mere ike ya na ije ụwa osisi kpọrọ nkụ atụrụ anya ọdịda na ihe n'ọnọdụ nke dị ndụ agbachiri weda ọ na-egosi na ọbụla onye asị nwụọ na anwụ ọbụla onye asị nwụọ na anwụ akara aka chụsam ihe nji iti egwu a chụsam ife nji iti egwu a ga-enyo m ntị n'olu o nwere mgbe nọ n'ọrịa onye mụ na ya bi n'ụlọ a na-emela ụmụalụ uche okwu ọjọọ o nwere okwu ọgwalụ mbụ ọ sị m na ọnwụ m enwere ife ọ bụ tinye nwa okwu ahụ ewute m n'obi wee kpọba Chukwu bi n'igwe Olisa biko biko nyezienụ m ndụ ekwena ka m nwụọ n'elu ya elu emesi Chukwu bi n'igwe wee gosi ife o ji bụlụ chi si na Mmadu Aburochukwu Nwachukwu IBEH ịgadị ndụ mmanwụ n'ike egwu bụ akara aka ọ bụla onye asị nwụọ na anwụ akara aka Mmadu Aburochukwu Chukwu nwendo akara aka Mmadu Aburochukwu bụ Nwachukwu IBEH enesigo m elu ụwa ụlọ onwere onye ụwa bụ nke ya kedu ife anyị na-azọnụ kedu ife anyị na-achọ onye mere ike ọ na onye na-echere ọnwụ onye na-ekpere ọnwụ gịnị ka o mere gị
ụwa bụ onye na-achị ya isi ga-echi eze na chi ya malugo mbọsị eze Chukwu kwadoro ga-echibe amụsụ na ajọ mmadụ nọ n'ogbe ha ga-anabasị ụla eze chie natazia o nwere obodo njelite egwu tisi egwu o weluze mgbe nna chọ ka nnabazia odogwu mbialụ di ya ọmụ Nwachukwu ibe egwughị na asọmụsọ emesịa na ị ga-abịa ọzọ egwughị tọrọ anyị ụtọ ekene papa mụ ọ dị down so many years a na-ejide ya ka o wee jebe ije obere oge na ọ ga-anaba ị ga-abịa mgbe kpọ ya Chifomeka egwu bọọlụ mbụ oge ọ bụrụ na ị kpọrọ anyị ga-abịa lele anyị bụ akpa aza ka ọ na-elu 5 months ewe kpọọ mụ na fon si na Chifomeka nwụrụgo ha si na ọ nabalụ na ọ tetezi o wee bụrụ ka enu si edezi ọkụ na-afụgonụ na ọbụla onye si nwụọ na-anwụ ọbụla onye si nwụọ na-anwụ nekene osisi kpọrọ nkụ atụrụ anya ọdịda nye ya ka ọ dị pụọ nke dị ndụ wee gbajiri iwe daa n'ike ya bụ gị na n'ọnụ m onye na-echere mmadụ ọnwụ ọ bụ gị bụ Chikelu ya ụwa bụ onye na-achị ya akala aka ije ụwa onye na-achị ya akala aka Mmadu Aburochukwu ị na-anụkwu olu ma Chukwu nwe ndụ akala aka Mmadu Aburochukwu